ndị ọma na-ege ntị anyị na-achịtagokwa na ọ bụrụ na ị ka na-esonyere anyị ọ ka bụ n'oge aṅụrị ka anyị nọ n'ụbọchị nke taa wee na-ewetara unu ihe nke na-eme unu obi aṅụrị. Ọ bụ mụ na Oga Boss nọ n'ọgbọ n'ụbọchị nke taa tupu anyị eji obere ezumike mana nọ na-akparịkọta ka o si bata na ihe egwu ka o si mepee management company na ihe ndị ọzọ. Oga Boss, ka management a ịma na ọtụtụ ndị na-apụta ha sị na ha bụ artist mana ịjụọ ha sị na ha enwere management na ndị management na-eri ego ha. Ụfọdụ ha isi ha na ha enwere structure, ha sị na ha nwere structure mana ha marọ ihe ha kwesịrị ịma n'egwu. Ka ihe nwere ike ịgwa ọtụtụ ndị na-etolite na-abata na ihe egwu a na-ele anya na ịpụta ha ala igwu egwu gị a na-akpọ gị ebe niile mana ha kwadoro onwe ha maka ihe gbasara structure. Ị ga-ebu ụzọ zọta anima before ịzọba ute. Ọ bụ na ị mara ihe gbasara ihe iji eli nri, ihe pipi ji wee malụ gị, ihe mere gị dị mmadụ na-ewu ebe niile. Ọ bụ na ị mara ka ife gbasara structure ife ị na-eme then onwero ka ị ga-esi wee lu ebe ị kwesịrị ilu. Ị na-emekwa ya nke na ndị na-enedo gị na-eli ego gị onye abụnụ n'ime ntonu maka na ị ga-ekwesịgodo ịma ihe na-agwa ha mee ma anya bụzi na ọ bụrụ gị nwa na-eme ya. Ihe mụnwa mee mgbe m chọrọ ịmụta ihe gbasara imedo artist ya na management bụ na m gụọ ya gụọ ya ọfụma mee research ma ọfụma gụọ ya gụgasị akwụkwọ dị iche iche. Artist a na-agụkwa n'akwụkwọ, onye ọbụla nọ na studio na-apịkọ na-achọkwa hit mana o nwere ka ihe bụ hit ọ bụ na ịghọtara ihe na-eme and sector ị nọ na ya. So artist si aghọtakwa m artist na-asị na a na-eli ego fa maka onwe ndị ga-abata sị na ha na-abịa imedo artist ka manager ịmago welụkwa aghụghọ bata na-alafu artist akwụ ụgwọ ha ewepụ ego artist ịmago mana onye a bụ ikwesị ịbịa ikesa ya onye kwesịrị ịdị na eme nke ọ na-eme ya na-eme onye na-enedo gị ya na-enedo gị ọ bụrụ ebe iwere ihe niile ikwesị ịdị na-eme tinyekọta ha na ama m artist managers bụ na ọha nwa na ọ dịka ọha nwa na-ekuzi artist ka ụmụaka ịmago na-eficha ha imi ọlụ ha bịa karịa anweghịzi adenezi ha ekesara ọrụ ọfụma ofu onye bụ nke a ndị oyibo na-akpọ specialization division of labor ademe ya. So abịa ife ofu onye obulu ihe niile ọnyanwa ji ife niile gbasara artist ịmago. So artist na onwe fa kwesịkwa ebe ịmago uche fa kwesịrị ebe nkwụta na-eme. So ọ nwayọọ ife egwu anụ a ka na-etonite ọ nwere ebe oge elu ifu na ịmago enwegokwa artist managers iri nne ma ifefa na-eme. Ọ dị mma oge ibidoro tiwe egwu maka na ihe mmadụ dịka Fino o nwere egwu gị na-etikọrọ Anamachịkwanụ oge gị na Fino tichara egwu ahụ dịka mgbe ahụ ka Fino tichapụrụ Go Smooth ọ dịka egwu ọbịa kpọpụtakwuo Fino mana ke ọ dịka otego gị na-emata. Ama m Fino, o tego m ma Fino, ama m FM Enugu mgbe ọ bụ producer, ọ na-eprodu ọbịa ọ na-eme eti egwu, ọ na-emekwa ife beat. Ezigbote ọyị m Raw bụ onye gwa m maka ya. Raw dị nnọọ ka Raw bụ godfather of ife niile anyị na-emeta ata ọnyanwa bụ onye wegolia ebe ụwa niile nọ wee fụ. So anyị na-ekene Raw maka ọ bụ na ọ bụrụ mbọ people dịka Raw Colombia si ike dịka the late MC Loaf tinyekakwa effort Flavor ndị a ọdụ na Flavor abụrụ rap but ndị a niile bụ ndị bịa kwalite egwu anyị kwalite omenala anyị iji Igbo na-eme egwu ịmago. So ọ otu aka nsi wee malụ Fino so ọbịa anyị bụ ụzọ mee Anamachịkwanụ mechaa ya shutuchazi ya mechaa ihe onyonyo ya then si oke mkpọfezi ya gosi ya kpọọ mụ na anyanwụ na Clarence Nolani esi oke ka structure karịa Fino. So ọ Chukwu webatara ya na ndụ m webatakwa ụmụ na ndụ ya ịmago alụkọ ife niile nwụrụzi ọkụ. So from Anamachịkwanụ to Go Smooth ijọ Fino ọ gasị gị na Oga Boss kpọbatara ya mana ọ Chukwu kpọbatara anyị niile. Ọ bụrụ obere ife ụnụ anụgo nye maka na anaghị akpọ ya Oga Boss n'efu maka na ọtụtụ ndị maara aha ha onwe ndị ha na-arụ ka onwe ndị nyere aka ha eru ebe a ha ruo n'ụbọchị nketa. Oga Boss ke ebe ị na-afụ ihe egwu Naịjirịa n'afọ 5 na-abịa abịa maka na ama na ote gị nọgoro ebe a
ebe isi wee dete aka ọtụtụ ndị na-apụta n'ụbọchị nke taa ajụọ ka ndị bidoro ihe nwere ike ma ha amala mana ịfụgbu ihe niile ị ka na-afụkwa ị ka ga na-afụ ka ebe ị na-ahụ egwu Naijiria ka ọkacha egwu Igbo ndị na-eji hip hop culture were Igbo wee na-agụ hip hop genre ka ebe ị na-ahịa ya n'afọ ise na-abịa abịa ife a na-ayọ Chukwu bụ ka ndị be anyị na-agụ ka generation ọzọ solukwa anyị nwa na-emekwa ife ịdị na-agụkwa n'ọnụ Igbo maka na asụsụ Igbo na-anwụ anwụ ọ na-afa anwụ ndị mmadụ ada asụzi Igbo fada amụgosi ụmụfe Igbo ifu ndị a mụrụ na Lagos asị gị ịma na papa m akụziri ọlụ n'Igbo ịma na a na-arọ Igbo ọ dịzị aka na-emezili Igbo ọ dịka na-etinyeli ya arụ ọ dịka ọna-Igbo abụrọzi ọnanya abụrọzi ndị Igbo isu Igbo mana ndị anyị nọ n'obodo fa mbụ ndị Yoruba fabukwa asụsụ fanisi bụrụ omenala fanisi ndị Igbo onye bi ọnọdụ na-asụ nke gị ya na nwunye ya na-asụ Igbo bata ọ da-asụla ụmụ ya Igbo asụsụ a na-anwụ so generationally anyị ada ha ndizi anyị ada egwefezi aka ụmụ anyị na-amụta ya ọnya mere mgbe egwu pụta mgbe fino pụta ọgbakanet biko mana baka mgbe ọ pụta nwere onye ma ihe niile ha na-ekwu bụ kedu onye bụ ka onye na-eme Igbo na-asaụndụ otu anụ echekwa na ndị a niile na ha na-asaụndụcha ka trader ka ndị na-enwero klas maka ebe fadere ndị Igbo dịka ndị na-enwere ọnọdụ mana anyị batazia bualizie efe niile ma fino ma mụwa ma zoro ma anyị erikazie gbakapụdo ma slodigi gbakapụdo just dịkwa na-emekwa ihe anyị na-eme fikọchakwa iru na-emekwa ihe anyị na-eme na-emekwa bikos na anyị makwa na ịmago anyị bikwa ebe a but ọ bụrụ ebe a ka amụ anyị but Lagos bịa nyela anyị aka rinne nyela anyị aka wenite moral anyị wenite ka anyị si afụ onwe anyị maka m na-agwa ya ndị mmadụ na-agwafa na media adịrọ na East so maka media adịrọ na East onye gụchaa ihe niile ọ ga-agụ ọwụọ local champion Rough Coin bụ ezigbote ọyị m ọ nọgide kụpụ bata Lagos mgbe ọ bata Lagos ka nwa aba nwụrụrụ ọkụ ọ bụ na ọ nọ na region na-asị na ọ na-emekwa ihe ọ bụ na Rough Coin nọ na region na ọ na-aba ka m gwa gị eziokwu ya na Davido ama nwe egwu ọjọọ nwere dịka ọ dị possible ịmago so no all these things ka m fụchasị mba na m ga-akwụ na door onye na-abata mkpope dị door bata ngosi ya ihe ọ ga-eme ọ na-emu nka m na-egosi gị achọrọkwa nwa nkobo just na-aga just gaa eru gị nwa fino ịba ikpoghe dọọ nke ọzọ dọọ ekwere meghe ikpoghe windo ndị ọzọ alịbata anyị erie nne oife mụa ọnya bụ ọnọdụ mụa na ọlọ nwere ya nna ma mmenwu ana m agụ rap n'Igbo na-agụ n'English so mụnwa dị blessed na n'ụzọ kalili ofu so ife na-agwa ndị be anyị bụ ịmago onye na-abata onye bata kpọbata nwanne ya onye elibe onye tụ nwanne ya onye ji ego onye na-egbu na nwanne ya gịnị na-eme ihe nwere egbu nna aga ka anyị ji obere ezumike ọga bọs ezumike anyị eje kịta na aga m achọ ka ịtụọrọ anyị ofu egwu onyonyo anyị ga-enyere kịta ma ọ bụgodi 40 feet ma ọ bụba nke ọbụla ọ bụ anyị ha bankalat gịnị na-eme mana mmụọ mana mmadụ mana udo mana nsogbu bankalata ya na-abata